ehi hụrụ gbalaga ọsọ ka ọkụkọ hụrụ na-atụ ọnụ amaka mmiri si weba n'opi gbọrọ maka ndị na-enweghị anya mmụọ. Ihe ehi hụrụ gbalaga ọsọ ka ọkụkọ hụrụ na-atụ ọnụ amaka mmiri si weba n'opi gbọgụrụ bụ maka ndị na-enweghị anya mmụọ. Ndị be anyị sịrị na ekele onye ntị chiri ihe na-anụghị ya na-anụ, ugo chara acha adịghị ya echu echu. Eze mbe sịrị na ejighị ehi kwa nne ya dị na nsọ, mana asị ya ya weta ehi na ya enweghị. Ihe ilu a na-akọwa wee bụrụ o nwere ọtụtụ ihe ị mara na ọ dị mkpa, mana agbanyeghị na ị nwechaghị ihe ya na ya so ugbu a, ị ga-agba mbọ ka ịhụ na ị na-elegara ya anya ma na ị ghọtara mkpa ọ dị. Ọmụmaatụ, dịka ọ na-abụ n'oge ụfọdụ o nwere ihe ị chọrọ ime, dịka na ị chọrọ ịgụ akwụkwọ ma ọ na ị chọrọ inwe ego ma ọ na ị chọrọ ịrụ ọrụ dị aṅaa, mana ugbu a ego adịghị iji enweta ọzụzụ dị na ya, mana ị mara na ọ dị oke mkpa na ị nwetara ọzụzụ wee nwee mmụta ka ị nwee ike wee bie ndụ ahụ ị chọrọ echi. Ị ga-agba mbọ wee na-esokwa ụzọ ahụ wee gosi n'ezie na ya bụ ihe ị chọrọ ịmụta dị gị mkpa. Ị na-egosi ya site n'omume gị, site na ụdịdị ihe ị na-enyefe oge gị, site na ụdịdị ihe ị na-akpa, site na ụdịdị ndị enyi ị na-edobe. Ọ ga-egosi n'ezie na ya bụ ihe ị chọrọ inweta n'ọdịnihu na ọ dị gị mkpa, kpatara iji ahaziri ụzọ gị ka o wee duga gị ebe ahụ. Ọmụmaatụ ọzọ wee bụrụ dịka ọ na-abụ na o nwere ike na ị naghị asụ asụsụ Igbo, asụsụ anyị, maọbụ na ụmụ gị anaghị asụ asụsụ Igbo, mana ị mara na ọ dị oke mkpa ị wee na-enye aka na-ahaziri ha ụzọ ha nwere ike iji wee mụta ya, n'agbanyeghị na ha anaghị asụ ya ugbu a, n'agbanyeghị na ọ naghị aga gị were were n'ọnụ ugbu a, mana ị kwetara na ọ dị mkpa, ị kwetara na ị nwere ike ịmụta ya. Ọ ga-enyere gị aka ịmụta ya ọsịsọ ma ọ bụrụ na ibidozie ya bụ ụzọ ọmụmụ ka ị nwee ike wee na-asụ asụsụ ahụ. Ya ka eji si na eze mbe sịrị na ejighị ehi wee kwa nne ya dị na nsọ, mana asịkwa ya wute ehi ugbu a na ya enweghịkwa. Eji m n'aka na ilu a bara gị isi na ị nwere nghọta n'ebe ọ dị. Ekele m unu.